ezi oyi dị ụsọ mana ajụjụ m chọrọ ịjụ babịara ite n'ụwa anyị nọ n'ime ya o nwekwala onye bụ ezi nwanne ya o nwekwala onye bụ ezigbo oyi ya ajụjụ ka m na-ajụ ụmụ ụwa do ha mezie biko ka njuke na-eyi mmadụ one ka imezigoro biko nkwa ịma na o nwere ndị Chukwu kelu n'elu ụwa nke anyị nọ n'ime ya welu ike ime mma wee chọọ fa mma ya mere ebe ọbụla fa nọ fa ga na-agagharị na-eme mma Dr. Chijioke Chinaka aka na bọọdụ odogwu ọ bụ ndị ka m na-akpọ iso na ndị odinaka na-eme mma onye ọma n'iyi adị ezi oyimo mana onye nọ n'ụlọ ya na-aba mba si na ụgbọ erutere ya biko ka njikere gị ajụjụ ka ị ga-anọzi na be yi eburu ụgbọ bịa na-ayọ ọhịa ka ịbanye ụgbọ dede nke m biko butuo nke uyi anyị ka ofe rọrọ arọ wee zuo n'ihi nri ezi ụka Dr. Chijioke Chinaka na-eme mma gentleman odogwu aka na gwọrịa omoga oke oji mmegbu akụ ifọbụ na nke mụ na-emene n'ụwa oge ọ bụ na ị na-abịa na kwado m odogwu n'iyi adịghị onye si na ya bụ odenigbo ya mee n'ife eji mara odenigbo ka anyị mara na ọ bụ odenigbo biko na ụmụnne m ọ bụrụ ị nọrọ na be yi ị na-achọ onye ya agwa ife ọ ya eme na mmanwụ nke ya kwa nwanne ịfụrụ na ọ bụ mmegbu ka igbu agagharịzi ije nkwere ọbịa egbe nke dị n'Imo steeti ọ bụ ebe odogwu si pụta n'ụkwụ ụdanụ Dr. Chijioke Chinaka ọkwa gị bụ ofu odogwu a na-asị unu abịaruo na oyemoni ya adịyo Dr. Chijioke gụbara akwụkwọ gụba akwụkwọ wegụta ya mma aka na-agwọ ọrịa ọ bụ ife ọ gụrụ n'akwụkwọ ọ bụ nke a melụ ndị obodo oyibo ji chọba ya bọta ya obodo oyibo eziokwu ka m na-ekwu okwu na anụ oya
College of Surgeon nke dị na Dublin. O bidokwara akwụkwọ oge ọ batara obodo oyibo. Institute Image Garden Surgery, Institute of Minimal Access Surgery, University of Strasbourg, OCAD, China na France. Ifolife mgbaloyi ịbịara ite na Ireland ọkpata ozu ọrụ akeji malụ ya onye ọma n'iya dị Knight of St. Columbus and St. Mulumba. In the circle of head, his qualifications to Chigeji wee bụkwa odogwu n'iya dị ezi oyimo n'ịdị ụsọ. Dr. Chijioke Chinaka, special endoscopic laparoscopic surgeon, colastral surgeon, College star member, Onye College of Surgeon, Ireland. Ije ifuru n'ozurezu ụlọfụlụ nọkalaka n'enu ụwa ka anyị nọ n'ime ya onye ọma n'iya dị Dr. Chijioke Chinaka so na ndị ghọtara ụwa anyị nọ n'ime ya. Ọ na-akpata ego, ọ na-enyelu ụmụ mmadụ aka, ọ na-adị emezi obodo, ọ na-eme ka ọ na-achịnawa mmadụ n'iru onye ọma n'iya dị ndị oyibo wee kwuo sie behind every successful and happy man there is a woman. Nke a mere anyị ji akpọtụrụ ezigbo odozi akụ ya Lady Chinaka, social scientist, founder Divine Mercy for Africa, charity organization and charity worker. Asama nwanyị ọma n'iya dị Dr. Chijioke Chinaka, onye odinaka na-eme mma. Onye odinaka na-eme mma. Ikiasi obodogu onye odinaka na-eme mma. Ọpụta obie onye odinaka na-eme mma. Ọkpata ozu ọra onye odinaka na-eme mma. Oji mma egbu akụ onye odinaka na-eme mma. Gentleman Bọsodogwu onye odinaka na-eme mma. Akụ atụ egwu nke izizi na Ireland anyị nọ n'ime ya. Agaba n'iya dị ezi oyimo odinaka na-eme mma. Enwere m ajụjụ ụmụnne m. Onye umengwụ na-egwu dinta n'ụfụ ọ kọnsidakwara ọgụ dinta na ụra nderi ya bụ onye atamụzina na nke onye na-eme n'obodo ka eji malụ ya. Dr. Chijioke bụ oke osisi gbasara aka ụmụ nnụnụ na-ebelu n'elu ya na-anara ikuku. Ụmụ anụmanụ anọdụ n'okpuru ya na-ezelu mmiri. Ije mụnwa bụ reggaemessiah, ana m ekene n'ifeọma n'imi na-emelụ m n'ifeọma niile na-emelụ ụmụnne m. Odogwu n'iya dị ka Chineke kwụghachi gị n'ọlụ ọma niile alụ dede m. Odogwu n'iya dị ezi oyimo, eziokwu ka m na-ekwu, ife mfụlụ ka m na-ekwu ụmụ ụwa doo.